IZUOGU.
Arondizuogu nani Nkwo aka.
Mwa Burisio, Buyo Burisio, Buyo Burisio. Buyo Bitago Burisio. Burisio, Bitago Burisio. Obuayo Bitago Burisio. Obuayo Bitago Burisio, Obuayo Bitago Burisio.
Asi meke kere ụwa ọbasi bi ya na-ekpechara ọgwụ na anyị na-enye ekene na ndụ o nyere anyị n'ihe ọma ọ na-eme n'ebe anyị nọ ahụ isi ike ọganihu because onye ọbụla dị ndụ o jigodo na ego ndụ dori ndụ wa ọganihu ndụ wa ahụ isi ike onye ahụ isi ike asị ihe onye ji ihe ka ndụ ya enye n'anyị onweghị ihe karịrị ndụ na ahụ isi ike
mana Chineke anyị sị gị na inye anyị ndụ anyị ahụ isi ike inye anyị ihe eji enedo ndụ anyị onye dị ndụ enwe ihe dị ya na-akpa ọ dị ndụ ọ dị complete ahụ adịghị ya so anyị sị biko nna taa wụ Ikeji ndị IZUOGU anyị na-eme every year ọnwụ taa ka ebidoro ya nna anyị ha merie nna anyị ha mee ya anyị emecha ya orewu anyị n'ọkụ anyị emecha ya ọjụwu anyị n'oyi ọkụ agụrụ nwata n'aka anaghị erewu ya ma ncha anyị si biko Chukwu okike nke kere anyị ncha obi ya nara ọjị ya ka ị gọziere anyị ya anyị taa ya ka ọ dị anyị mma n'ahụ anyị taa ya ka anyị tata ndụ anyị taa ya ka anyị tata ịhụnanya anyị taa ya ka anyị tata ọganihu ihe akụ ihe enwe anyị si ka anyị na-ekpewo si chụgbuoro anyị ndị ajọ mmụọ chụgbuoro anyị ajọ mmadụ si mee ka ihe ọma baa anyị aka anyị na-afụ ihe ọma n'anya mana ya baa anyị aka nke anyị si nna onye hụrụ anyị na-ataji anya kpụkwa ya isi nke anyị ji tụrụ mmadụ si were tụwara anyị nke mmadụ ji tụrụ anyị si were tụwara anyị emechaghị Ikeji ahụwo anyị abịaghị emecha ya na ọhịa na ọ na-emewe na-ayọ gị sị gị nna biko o nwere ihe na-eme n'obodo gbagwojuru anyị anya mana ome ihe gbagwojuru Chineke anya ome ihe gbagwojuru ndị mmụọ anya anyị na-akọrọ ụnụ bikọz a sị na-ekwu mere ọnụ anyị si biko ọ dị anyị njọ na be anyị adịghị mma ọsọ na-agba onye asị ya nọta anọta ọgbọghọ ndị nọ n'ụlọ na-agbagwosi anyị si na ọ dị anyị njọ biko anaba anyị amara ndị na-eme ihe ọjọọ situnite ha ibe na ibe ha nọ na ọwụ mụ ọwụ nwanne m ọwụ ikwu ma ọwụ ibe onye ọwụ na aka ya dị n'ihe a na-eme n'obodo adịghị mma situnite ha ọzọ onye achọghị ịnụ nke a na-agwa ya ọkachie ntị ọbụ n'anya anyị si biko Chineke nna chekwaba na ike ichekwa ichekara akwụ aka ha ata ka mmiri si esi na akị ka e wetara kụwa mmiri dị ya n'ime amaghị ka o si wee kurie wee gbago elu otu a ka o esi dịkwa ndị iro anyị ha agaghị ama ka anyị si ya na-ebu na-ana ụbọchị nju ụkwụ apụ na ya ma anyị si ihe onye ji chere anyị si were echere nke anyị ji chere mmadụ si were echere omume a wụ from Israel ka o si wee banye anyị n'aka ụmụ Chukwu as the Jewish descendant and anyị na-eme ya apụta kpere ekpecha ekpere ọ dụbara mbụ ọhụta ka ọ dụbara so anyị ga na-emekwa ya etu ahụ esi kụziri anyị mana anyị si anyị ma mete ya dị mma anyị ama mete ya dị mma because anyị nwata na-agụ ahụ anyị si ya dịrị ihe niile n'ebe a mma ndụ onye ukwu ndụ onye nta ndụ ụmụnne anyị niile ndị anọghị ya ma ndị ka nọ n'ụzọ eyedunatara uche ha ndụ ndị enyi anyị ndị ọganihu anyị na-adị mma because onye ọganihu anyị adịgwa ha mma ya gborokwa ihe ahụ o jere anyị bịakwuru ya mana ndị ahụ chọrọ anyị ọganihu Chineke biko kpee egwe ya because a sị na ndụ wụrụ arụ onye ọ dị soro mee ya ya dịrị mma dịrị onye ọwụla n'ibe a mana onye si na ọ gaghị adịrị anyị mma ya ha dịkwara ya anyị yọrọ ahụ isi ike ahụ nwe ihe karịrị ya anyị ka na-ahụ ya ahụ isi ike ihe akụ ihe enwe onye enweghị Chineke mee ka onwe inye ụmụ anyị amamihe nye ha isi mmụta ka ha mụta karịa ibe ha ewe ha na-ama atụ anyị zụcha ha azụ anyị ihe na anyị gọrọ si na Chukwu okike abịa si na ya dịrị anyị mma n'aha Chukwu okike abịa ọkpụrụ isi nwoke na-eme ihe siri ike ise ọjị nke a ịkwara ọ gbara ike nga ọjị ike nga ọ gbara ise ịkwarị nke a ewere kwara ya aka so ihe ọma bụ nke anyị ọkwụrụ hụrụ ọ dị egwu anyị sị m biko na Chineke ka anyị gọrọ ihe niile a ka anyị na-ekwu maka ya nke a wụ mmanya anyị ji were nọrọ anyị na-atụ mmanya anyị agọgwa ọjị gọchaa ọjị na-atụ mmanya anyị sị na anyị dịrị anyị mma na Nkwo Eke dịrị anyị mma n'Oye
dry man ahụ ahịa na n'ụbọchị na anọ ihe ọma wụrụ nke anyị ndụ wụrụ nke anyị ahụ isi ike wụrụ nke anyị a sị amagodoruo ya na ọgwụ amaghodoro si wụwa ọgwụ ya because ihe anyị nọ n'ime ya ogene nke onye ji tụrụ anyị si were tụrụ anyị egbu anyị gbuo onwe ya anyị were aka ịkpa ya wụpụrụ ndị ịghọtago ka ihe gbuo ha na ya na-eje ụbọchị njọ ụkwụ ya ha apụọ ya ma ọ pụọ ya nọta n'udo na ọ na-awụ achụba aja ọ na-awụ dịka esu esu ọ ka emecha ama agba mbọ fụ na emere gịnị emezuru ihe niile nke awụ ya wụ nwa ewu anyị ji achụ aja aja ahụ aja ndụ aja ọganihu aja ogologo ndụ ahụ isi ike aja ọganihu anyị na-achụ eji ewu a achụ ya wụ aja n'isi ezinụlọ anyị n'isi ụmụ anyị n'isi ndị nwunye anyị n'isi ụmụnne anyị omedo onye ya ejebe na ihe ọma ya ihe ọjọọ ya emegụta ihe ọma ya ọma onye gbuo n'aka nne ogbute ihe ọma onye gbuo n'aka ekpe ogbute ihe ọma anyị were ya ọbara wee na-egbochi ihe ọjọọ niile ma nke nọ n'ihe anyị nọ n'ihu ọ na-eme n'azụ anyị nọ n'azụ ọ na-eme n'ihu nche mmụọ nche mmadụ ihe ahụ anyị ihe niile a ka anyị yọrọ Chukwu mara ebe agwakwa ya na ndị agha echetaghị ya wụ ihe dị mma si mezuchara anyị si na ihe ọma ajọọ ya eme anyị ihe ọjọọ ọhụrụ na-aga eme anyị bịa ṅụọ ọbara etu a ka o si wee dị yes kama ihe arịrị ma ihe ike eme anyị ya bụrụ ozu ewu a oke siri ike bara agụ bona meje ake no ya ya n'ụzọ oge yo isi ewa okere na ihe siri ike n'ebe dị ya mma ogbu onye egbe a na-agbanya ebe a na-agba anyanwụ injinia eze pens ọ gara n'anya mbụba dike now mbụba okpere now anyị ga-eje mba now nwanne m maazị onye kwụta IGBO onye kwụta mba na-abara agụ the commander where the email anyị ji ọjị ọsọ ha nwere atara ọjị anyị ekpegbara ekpere ihe niile after that nna m ị na-ejekwa ihe a
Send them a message. Now what's up? But I can check you.